All right, I am going to be as brief as possible. I don't want to waste much time. And because there's no need to waste much time on this woman, I've noticed that she's not, she's irredeemable. No matter what you teach her, she won't learn, and she don't care to learn. But reason why I am still talking about you is because ife ọjọọ gbaa arọ, ọ bụrụ omenala. So in as much as we don't want to talk about you or giving you that privilege, because you claim that you are the one giving us no one can na so Igbo or whatever you ị na-ekwu that no go and na-enye mmadụ ife no gwa without you na ya make content, we all content creators now. I create any content apart from you? Nke a gosi na echekwa m nọọ ife ka ị na-amachara, mana nke a gosi na ya okwe eye problem. If you follow me here, you know that I ana m ekwu many other things. Ọ bụrụ sọsọ gụwa, okay? And imagine this nonsense ị na-akọ wee gwa m ka m kwuo ife nna achọrọ ikwu ma ọ mee ife nna achọrọ ime. No, gịwa bụ a freedom fighter, how market in space of how many months ịlụọna with Ọhaneze Igbo Igbo World Igbo Congress, because ị na ka isi ekwu okwu, I don't have proof on that, but ka isi ekwu okwu na ife gị na ị na-emegasị ịlụgo with USB, fall back, gbapụta from falling back, baa na CRC na nkịta gwa na oge m sef amakwa ozu m ebe ị nọ, ị na-ajụ esi address ebe ị kwụ na you don't even know where you stand. Abịa m ebe a m na gị kwu ogologo okwu, but I want to just respond to you on one thing. First thing first is that na mbụ onye agụụ na-agụ chụpụtara na a na-akwụ m ụgwọ StreamYard. Kedu ife mere anyị ji wee if all of a sudden everybody wey StreamYard at a go? Ọ dịkwa mụ a surprise all of a sudden ka ife mere anyị ji wee so ke ịma na ịdị sure nọ nọ mmadụ kwụọla m ụgwọ StreamYard, bunye m laptop, tablet and everything, go ikwe m ma phone, azụkwu m mmanya oke ọgwụ a na-azụ. Sorry, echefu na ọgwụ a na-azụ m nri because ọgwụ a na, according to you, you are the one n'ịbara na-azụ m na my food flask dịkwa empty. Ka ị ga-esi because I need you to put food for me also. So ka ị ga-esi because ọ dịkwa empty, ka ị ga-esi wee buru the thing, food flask ma asacha na m ya kịta, ọ dị very very empty, eh? Ka ebe m ebutere gị ka ikere m ndị mmeri na ya because agụụ dị m n'arụ like otu si gwa ezigbo agụụ ị nekwere ma ị ga-afụta na agụụ dị m n'arụ. So enidi m nri, mana ọ bụkwa ndị Sudan mba ị ga-akọwa ahụ sie ndị Igbo akwa ifu. Ọ bụrụ na ọ masị gị, gwa m ka m gwa gị, nye gị list ụdị nri na like. Anyway, isi adịghị gị mma. One thing that push me out nji chọọ ka m respond to gịwa kịta abụọ o wee bụ ikwuru okwu isi that na because for many things, many rubbish ị na-akọ n'ọnụ gị, ọ wazikwa mmụọ a kịta na-ege ọlụ ezi gị ndị o because amazikwa onye na ihe nwanne ya ndị na mana like I said, my food flask dị empty, so mma like ị comment na that one. I want to know your response. Lazụba, but emesi ndị Igbo ka ọ nke ndị Sudan ka jụziri gị ala. This woman, either I pity your siblings. Like I'm ndị nna ụta ndị imagine oge ị nọ na oge ị nọ, ị ka nọ na puberty age, maybe, let's say oge ị ka nọ n'ụmụ ihe adolescent age a, kee ka ị ga-esi ụdị agwa ị ga-akpaghasị with ụmụ nwanne gị, if at all igwe ụmụ nwanne gị. Got doubt. I don't know, maybe you are, maybe you are not, I don't know. Mana ọ na-abụlisi gị ụta na now wonder ka ụdị I would like to see your father, like ịmata ụdị if you picture your father or your mother, ndị people that gave birth to you, ka ụdị ife ha mụgosi gị. Ị na-akpa agwa, ị na-akpa agwa aga n'aka ekpe. I don't know, I don't know. Ibe comedian in a very funny way. Ị na-akpa mmadụ ahụ o wee ife ikwu before nga na ife afọ ikwu unu ka m mee ka m gwa gị nwantị. Ịma na adị m agwa gị ka ị were ya mere ife because ama na isi gị nọọ ibu isi agbọ ncha, isi agbọ ncha one of ndị Sudan. Ịpụta ị na-ekwu ife ị na-amarọ reason eji ekwu maka gị. Agwagwa m gị ife a yesterday, I think, was it, oh, yesterday ka nwanne ya ọ bụrụ because niile na-ekwu kama ọ na-eme aka kama nọọ ife ọjọọ gbara ọ bụrụ omenala. Ịma mpụta na-akatọ mmadụ, even onye nna m ọdị sef. O ife ị ga-ekwu maka sị gị na nwaanyị na ọ dịkwa ka nke a na ị na-agafezi line, ma ya bụzie COS, ma ya bụ somebody ịma ka o si wee dị ịpụta na-akọ maka ya. Ikwu ọ bụrụ na ikwu maka ya na 2019, 2018, yeah, no problem. Ọ bụghịzi kịta ọ pụta na ọ chabagoro everybody n'anya, ị pụtara na ọ bụrụ na ị na-ekwu okwu ife dị valid, like ife ama kịta na let's assume kịta ịpụta na-ekwu na COS na otoko ogo, maybe na otoro ogo too much, or no, a black lady, ife anyị ma na eziokwu no our own African queen. Ị na-aghọta the thing? Nke a ga-ama na ka ga-ewe gị wewe. Lazuba, relax, calm down, okay? Were okwu mere ife na okwu abụrụ ndị ọ bụrụ na ị na-ekwu ife ọ bụ okwu odidi, but in as much as you are putting words, pushing wrong narrative about her, ị na-eme mistake, okay? Na ghọta, ị na-eme very big mistake. So mma like ka gị nwa n'oge ife ị na-akọ ka iji nnọọ nwayọọ jụọ onwe gị some ajụjụ. Ife a na-eme ka the gain, like, what am I benefiting from this thing na-ekwu na eziokwu ka asha onye mafe bụ o mechie video ọ jụọ onwe ese kedu ife ndị mmadụ fọ maka this thing. Ofu onye na-eche echiche sọsọ ya wa ga-edina mama ya che na ya na-eme eme ife dị right. Ị na-eche echiche sọsọ gị wa. These few people gị na ha na-agbakọ na-akọ agwa gị, ada nne m, nne m, jisi ike, agwago gị ya, ndị abụ your enemy. Mana one thing about that na you don't actually care. So if you just need bụ anything ọbụla, ife ọbụla ga-abụ ya bụ nọ, as long as na a na-anụ olu gị. Ịghọtago? As long as na a na-anụ olu gị, which I don't expect you to change anything. Now ikwuru okwu say that na COS mee video na o kwuru okwu say that na Biafrans should deny Biafra, should deny your identity. I don't blame you either, because no ọ sụrụ ya n'oyibo, anyị mara gị n'oyibo na gị n'oyibo adadị na gị n'oyibo oge gị n'oyibo sụrụ ya n'oyibo gị na na-ese nnukwu okwu. Ị na-aghọta ife o kwuru? Ọ bụrụ ife ahụ, that your translation adịrọ correct. Adị ma like sometimes mmadụ sụọ oyibo, ọ bụrụ na ị ghọtara ya, ịkpọọ ikuku nna gị ka ọ kọwara gị ya. At least ọ ga-akọwata gị ọfụma. Ịghọtago? Because ị ma na ekele ọrụ eke o nwee ndị na-akpọ na isi ịgwọ ọgwụ, ịkpọ ndị nke ebe ndị ka afọ olu ife ọgwụ, ịkpọ na ka isi akpọ gị na agwọ ọgwụ na agwọ. Then oluzie na English, chọkwa another person. Ọ bụ na ikuku na gị kpọọ ya ka o nyere gị aka kọwatụrụ gị one or two things, o nwere ka o nyere gị aka ịghọta ife the person ikwu, because ife a na-ekwu okwu ya bụrụ gị dị na ụlọ onye ga na-agwa mmadụ, biko gị ga deny your identity. Mba, ọ sị gị denounce so na you need that card, denounce that you don't need that this, because card a enyere gị ya and they like ife a na-eme before you apply. Ọ bụrụ na ị nọ n'onwe gị akwa ka na be gị sị gị gị na card that is not in na you today you are in Biafra, hold this card. Mba, gụwa ji aka gị welele ma apply. Ịtọmzi ndazi ekwusi na that card nọọzi card ndị USB chacha. So him at no nation, so him at so he want the self no nation. Then onye onye is in charge of that card, ma leader of that nation should get that card ka ị na-ekwuzi na onye Fulani na onye Ogbunigwe. So ọ ka efu ka isi akacha onwe gị. Ọ bụrụ na onye Ogbunigwe ka isi wee kwokwu ya, ị ga-eji speed mgbe ya bụ card ọkwụ na ị chọrọ ịgba onye Ogbunigwe. Onye ka na-agwa gị denounce ya because the choice denounce it. Ọ bụla da and not your choice, ọ dị option sị gị ịchọ gị denounce ya. And ife a na-agwa bụ ndị na-ewetara card nke fa gịwa ji ga-ege eji iji ga-ege eji agwọ gị ga denounce nke gịwa, kama na ọ gị mata amata na card ahụ iji anyị na-ekwu na ndị Ogbunigwe nyere gị ya bụ card. So pụtasị gwa anyị na video na ibuso onye Ogbunigwe from henceforth, na onye Ogbunigwe ka ịbụ, ka okwu ihe n'ife na if you ga-asị unu na-atụwa dị too much, and I don't think na ọ ga-adị o make sense. Keep on contradicting yourself. I don't want the video to be too long. I just want to quickly reply to that nonsense she Okwu about. Oh, well, that is Okwu, but they are all irrelevant. So the one dị important ka ma chọrọ just to correct that notion na COS gị ga-deny Biafra. There's nothing like that. She not ask you. But I don't blame her because oyibo abụla asụsụ ndị be anyị na aghọta ma ọ bụla asụsụ ndị be anyị. So I don't believe I'm not trying to mock her. No. Ọ bụla asụsụ ndị be anyị, onye ọbụla ma na-eme mistake, even na-eme mistake. Ọ bụla our language. But at least ọ bụgo ndị mara jụọ honest than ebipụta na-akọ iyo n'ọnụ gị. Ọ ebe we mebi ebe ị na-egosi that na oh, guy report afọ kwa nke afọ brain na ga-agba ọnụ the same. Ị ghọtara ife okwu, mụ aghọtara ife okwu. So gị wa arịa based on ife gị ghọtara, based on otu your understanding si wee dị, and I don't blame you because kama ebe m na-blame gị dị kara ịjụ ese ikuku na gị ga-atrust ọ ga-akọ odo maybe ikuku na mebi ọzọ ikuku na gị nwere ike somehow isokwa kwuo ya bụ ife because ọ na-like ịtụ asị tụgodo ya ọ na-like ọ ife njem mara nke ikpeazụ a eche m na na ọ ya straightforward human being, but no, ọ ya ka o ji adị mma gị na ịma na mmadụ mara ya ma ruo n'ilu ifu ya ma na ya bụ onye gị onye na-ekwu mana nke a ndị a na-anọ nọ na na-azụta ọ na report ọ na-adịwa difficult ịmata ife ha pụrụ imewu. Inwe ike iji body structure mmadụ wee mara ife ya ga-emewu. Yes, ọ dị possible. Facial look mmadụ ga-eji mara ife ya ga-emewu. Onye afọ na-ekwu okwu na ya n'ilu ị ga-ama ma ife ọ na-ekwu ma o mean ya ka ọ just na-atara i play along with ife na-emenụ ka ọ bụkwa na o so na ya. So facial eye contact is very, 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 very important. Mana most of them deprive na ndị mmadụ that one. I'm not saying that you are part of that way. Even GM, it's up to you to do whatever you want to do. So my, I'm not going to further this. Let just want to I just want to let you know this. Let me just end it here, and please make sure you like the video and subscribe to the channel. See you again. God bless you. Don't mind why it's such an easy barrier.